tụrụ ịgba ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ na Ivan Okolo deudeu nwatakịrị na-atọ ụtọ na mgbalagada na di ya ka ex-husband ya onye nke bụkwanụ one man temmapolu ofu mba ji a na-eme ofurodu bịakwanụ na fa na-aba onfologokwa onwe fa n'Instagram ọ dịkwa ka di na nwunye nwa amakwa na onwezikwa ife anyị emechata ya nke afa na-abụ ghalụgoro onwe fa onye ọbụla wee na-aga ihu bịakwanụ ka nke ọrụ unu ka o si wee mee maka na ndị mmadụ na-adọkwa Ivan Okolo vava n'ihu akwụkwọ wee na-asị ya n'ọdụ ka ọ dị ime maka na Ivan Okolo pụta na-agwa ndị mmadụ na onwe ka ahụ si eme ya na ike na-agwụ ya ndị mmadụ wee na-asị ya n'ime ka ọdụ bịazienụ ka nke ọrụ na ife ọ gwara ndị mmadụ ka unu mmadụ nọ ime ka ọ dị ka ọ na ọ bụghọkwa n'ime ka ọ dị o wee bụrụ na-eme ka ndị mmadụ mata na taata bụkwanụ Tọzdee Ọgọst 14 2025 ka anọzi wee na-achọpụta mbụ ndị online in-law na onye nke bụkwana Ivan Okolo nwata bụ deudeu dị only girl na-atọkwana ụtọ na mgbaragada nwata nwere ife niile nwee n'ihu nwee n'azụ egburuje egburu na ex-husband ya onye nke a na-akpọkwanụ Chibuzor onye nke ejikwanụ Prince abatawo mmanwụ one man temmapolu mmanwụ ofu mba ji a na-eme ofulodu mmanwụ onye isi ndị ọkanga na nteje mmanwụ ka apụtazikwara wee na-achọpụta na ya na ex-wife ya bụkwana Ivan Okolo na fa na-aba onfologokwana onwefa n'Instagram na enwezikwa onye na-efolo onwefa nke bụzi na ndị online in-law pụtara wee na-ajụ ọtụtụ ajụjụ wee na-asị ọ na-abụ na ya bụ maleji na enwezi ife anyị emekwata ya unu makwa na onye nke bụkwanụ Chibuzor na o melokwa ego Ivan Okolo ndị online in-law nọ na kọmentị wee na-asị ya nke anụnwa ọ na-agba egwu oge ọbụla na ọnwa ha aka ọrụ na ososi egwu ka ọ na-agbalụfa maka na sinsi deudeu ji wee pụta n'ihu akwụkwọ wee mechaa announcement na ya na Chibuzor aha anụzikwa di na nwunye na ọ chọrọzi ịnụ na akpụ ụkwụ ahụ eyiwere ya bụkwa na oversize na ọ na-afụ ya ụfụ na ya agbapụgokwa anya bụ akpụ ụkwụ n'ugwu Njaba na onye ya ejezikwa chiri ka o yiri na ya ji echerekwa na nyanwa ahụ ejizikwa na nya bụ akpụ ụkwụ onye nke bụkwanụ di oge ọbụla ọ pụta n'ihu akwụkwọ ọ na-agba egwu na-asị ndị mmadụ na ọ na-eme giveaway na ndị mmadụ bịa kee ego ụfọdụ nọ na kọmentị wee na-asị ya na ya weru n'ego ọ na-ekefa ka o jee mee ego deudeu ụfọdụ na-asị ya na ya jee yọọ nwunye ya mgbaalụ n'oge ọbụla ọkpakobe aka ya wee nyichaa shoulder ya enu na-eme na okwu ya ahụ ekwu na-eji ọkwọ nganga wee na-anụ di na nwunye n'ọdụ ka ọ ji ịnụ deudeu welu nganga wee jebe na nganga burukwa ụzọ ọdịda esokwa ya n'azụ ebe ụfọdụ nọ wee na-asị ya na ya bụ temmapolu ofu mba ji a na-eme ofurodu na o werugokwa n'ụzọ aghụghọ wee jee laa celebrity fa bụkwanụ deudeu na o meghego deudeu wee jee laa ya ọtụ awufu lachazie ya pụta ebe a na-agbatela ya ukwu oge ọbụla na-agba egwu ebe ụfọdụ pụtara wee na-asị ya na ọ na-aza Prince of Dollar mana o jighị ọchịchị na nwunye ya si na ohe enye ya ego na ọnya bụ nwunye ya lụta si ọsa aka ka ọ nakọrọ ya nke ọ lụtara ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị deudeu na ya na-egodo ụdị dị ọjọọ wee nụrụ nwoke anụnwa bụ oge ọbụla tiọpụta n'ihu akwụkwọ na-afịgharị ukwu ya na ọ dị ya ka onye anụnwa ọ chọghị isetụrụ dan ịnụ di na nwunye ya na ife o ji eburu na-eje sụọ ya adaka n'ọnụ enwe ebe ụfọdụ sịrị ya nọọ ka o wee bụrụ celebrity ka o ji wee jee nụọ deudeu na o nweghị ịfụnanya o nwee n'ebe deudeu nọ ya na ezie kịta na ọ na-enweta ego na soshal midia nwee followers na o nwezi ife kọrịa na ọdụ mma ntu a nwunye esi wee kwapụ ya n'ilo na o nweghị ife ya bụ nke nwoke bụ si ya welubezie ego ahụ ọ na-enweta na soshal midia na nwunye ya emerie ndị mmadụ wee mara ya ọ na-enweta ego ebe ụfọdụ sịrị ya na o jeghọrọ ya mama deudeu na mgbe ọ chọrọ ịnụ deudeu si na ọ na-eme asị ndị na-enyere mmadụ aka si oge ọbụla o jee n'ụlọ ụka kwurusie foto ofu onye na-eye akara o nyere ya aka ọ kpọkọta ụmụazị ọ nọdebe ebe ahụ ofu Reverend Fada ọkwụdebe ya na sinsi ọ nụchara deudeu na ugboro one ka afụkwara ya n'ụlọ ụka ọzọ ndị mmadụ nwere ọnụ na ugboro one ka afụkwara ya si onye na-agagharị si na ọ na-enyere ndị mmadụ aka na aha afụzi ya n'oge ọbụla tiọpụta ọ na-agbalụfe egwu na-achịgharị ukwu ya ebe ụfọdụ sịkwanụrụ ya na ọ bụ ọkwanụ husband material na ya bụ nke nwoke na anya ya akụ n'elu na nkwụna ka dị ya n'ahụ ọka nkụ ka anyị batanụ na nke deudeu biko na ịchọ ije na kọmentị ka ife na-afịa ebe ahụ o wee bụ na deudeu ka ndị mmadụ na-adọkwa ka generator pass my neighbor wee si ya na oyi eje n'olili Prince of Dollar na mgbe a na-agwa ya na ya pụta na ya bụ nke nwoke na ụzọ agaghị aga si ọ na-aba na-agbachitere ya bụ nke nwoke na nkịta na ọgbapụtago na ya chinyekwa na ya bụ maleji o wee bụ na deudeu na ndị mmadụ na-akọmentịkwa na-agwa ya n'ọdụ ka onye dị ime n'ọdụ ka Prince of Dollar atụbaghị ime
chetakwanụ na deudeude pụtara n'ihu akwụkwọ wee na-agwa anyị na ife sokwa wee bute esemokwu na di na nwunye abụ alamala na Prince of Dollar ekweghị ala ya ọtụ na ọ na-abụfa na-abụ nwa okwu si Prince of Dollar eburuzie ogbe amụ ya azụgha na onye ekwezi bupụtara ya deudeu ka ọ mịa ma ọ ka alakwa n'ọtụ n'oge ọbụla ya bụ deudeu a na-ayọ Prince of Dollar na ya bịa la ọtụ ya Prince of Dollar na-ego ihu na ọ ya ala na ya bụ deudeu akpọgokwanụ ndị be Prince of Dollar nne na nna ya na ụmụnne ya wee na-agwafa na ọ na-aba ese okwu Prince of Dollar ezoga amụ ya tie ife agwa ya nya yọọ ya tie oge ọbụla ọ na-ayọ na kịta na ọ ya ayọzi n'ike o ji ya agwụgokwana ya na o were kịta wee na-ayọ na sị laa alamala alaghị alamala na si kemgbe ọ ya ayọrụ ya bụ ife n'ọkwa n'ebe a ka ndị mmadụ nọzi wee na-agwa Prince of Dollar iji ya ego amụ nwa na iji iwere ya na-eme gị ikwesị ide eti nwunye gị anyị ka akwụ na ụtụtụ ehihie abalị ị na-ezo amụghị ezo ohe ego ka ihe ewetazie nye nwaanyị nwa kedụzi ife ya eme deudeu ka obi aṅụrị na-akpakwa n'ihe ebe ị nọ na ya bụ Prince of Dollar sokwa wee bute ife na-ese nya bụ okwu onye ka ndị mmadụ na-asị deudeu n'ọdụ ka ọ dị ime deudeu na-ajụzifa ọ na-bụ n'ọdụ ime ọnwa ebee ka o si butezi afọ ime nwa ebe ọ bụ oge ọbụla na-ayọ nwoke nya na ya bi n'ụlọ na ya ala ọtụ nwoke ajụ na ọ ya ala mana gwagodunu m ife bata na Prince of Dollar ahịa ekwe ala ọtụ deudeu biko ọ na-abụ na ọtụ nwa atawagwe ka ọ gịnị ka ọ na-abụ na ọtụ nwa na-agọ ma adụ ọdịa ka ọ na ọha atọ ụtọ ka ọ na o nyeghị ife ọ chọrọ maka ama na ọ bụ na ọ di na nwunye lọvụ dị na ya anyị adaghị ọtụ anyị na-enwunye gị anya ọ bụ na ọ nọ na egwu ịlụ ọtụ ịya ama ị nekwanụ di gị anya ọ bụ na ọ nọ na-egwu ịlụ ọtụ ịya ama maka na di na nwunye a na-ayọsị ịlụ ọtụ dọkwa nke ịfụnanya dị na ya bụ di na nwunye ọ dịkwa ka o nwere ife ọzọ nke nwoke ji wee bịa ka ọ na-abụ na nke nwoke bịarụ ike Prince of Dollar na-efe irukwa na-asụrụ ya adaka n'ọnụ enwe mana deudeu na-agwa anyị na akpụ ụkwụ ya na ọ na-afụ ya ụfụ na akpụ ụkwụ a bụ oversize Prince of Dollar akọbekwanụ nke na ọ bụrụ na o mepe ọnụ kọ nke amakwọ nke obodo ya adị ọ na-abụ na ọtụ nwa aha atọ ya ụtọ ka ọ na-abụ na ọtụ nwa enyeghị ife ọ chọrọ ka ọ na-abụ na ọtụ nwa bụ oversize unu makwa na deudeu gwara anyị na Prince of Dollar na amụ ya abụ ụkwụ nwa ka o bu nye aka odo ka o bu n'ukwu ya unu na-afụ ebe na unu fụ mgbalagadi ya nọ ndị anụ wee ji agụ egwu a na-asị tụtụ ga-aga anụ nganga mpi nwata rigoro okwe ọ na-abụzi ka Prince of Dollar bụ amụ niile o kwezi asụwa deudeu ife nwa na-enyekwa deudeu obi aṅụrị o werekwa ya na-ajọ ya njọ na ka ọ dozikwa kịta na fa na-agba mfologokwa onwefa ndị mmadụ na-atị Prince of Dollar ya were ego o ji eme giveaway ka o jee mee ego deudeu ka ọ kwụọ ụgwọ isi ya mana esekwa mmukwu ọ dịkwa ka Prince of Dollar ọ ka like deudeu maka onwe vidio o tinyere 3 days ago mgbe afa gbara nkwụ o jee ebe ahụ dee ya lọlọ nwachi na-emelụ wanụ na nteje unu mana o nwere ụmụ nwoke bụ ndị isi ndị ọkanga faya like mmadụ mana fabiafa na-epritend na-achọ ka ị na-epe etifa ka ụmụazị ka ị na-ekufa n'ahụ oge ọbụla ị na-atị ya ị na-eme ya nwa ife ọ chọrọ ọ bụrụ na fa mejọọ mmadụ isi mmadụ sọrị na-afịafa ahụ isi ugwu biko na-afịafa ahụ nke ọbụla fa ekwechiri mana fa nwekwa ike nwee ịfụnanya ebe ị nọ mana esizi na fadị sọrị ma ọ gụgbaalụ ma nke a ma o petikwazidogo a na-epetikwafa nwa nke ahụ na-abụ okwu na oke ifefa chọrọ bụ ka sọsọ gụ nwa na-enyefe atenshọn na-ayọfa mgbaalụ na-atịfa rie nri na-atịfa mee nke a na-enyefe sọsọ ya bụ ifefa chọrọ ife a bụ ife na-achọpụta n'ụdị mmadụ dị deudeu bụ mana deudeu bụ na nwaanyị dị bizi onweghị efe ife niile anụnwa ịmana ọnwa ụmụ nwaanyị ya bụfa na-ayọ wetuorughị onwe gị ana idebezie ahụ na ayọghụ na ihe eri nwaanyị a ga-enechapụrụ gị anya sị gị onye ka ị bụ na onweghị ife o ji ya eme na ọ bụrụ na onweghị ife iji nyanwa eme mana n'anya o nwekwa ife iji nyanwa eme mana nyanwa ike o ji ya agwụ gị udo chikwanụ ndị nke m.